O nwere onye tụrụ ilu ụbọchị one na one gara aga na comment section wee sị ya mba na ihe i mere abụghị ilu kama na ọ bụ asị n'ilu ka ị tụrụ. Asị n'ilu bụ ọ ga-enwerịrị onye siri ya, maọbụ mmadụ ọba anụmanụ ga-enwerịrị onye siri ya. Ọ ya ka eji bụrụ asị n'ilu. Ụfọdụ asị n'ilu enwegasịrị. Nke mbụ wee bụrụ nwamba sịrị na ihe o ji ekpochi ntị ya aja ma ọ nyụọ n'ihi na ọ naghị afịa ahụ ihe mmadụ aghọ ihe onye ọzọ. Atani sịrị ụmụ ya na onye chọrọ ija ya jaa ya ugbu a anya doro ya, maka na egwu baa na nchichipụ anya ọmazi onye bụ onye. Igbo si na mamịrị dị mma iji mere ụtarị nọ n'afọ ebe o si jide ya aka. Onye ara sịrị onye ibi ịchọ nkọwasị aka kọwasịa. Ifugo na sịrị ahụ mere o ji wee bụrụ asị n'ilu. Atani sịrị ụmụ ya onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ ka eji onye nwe ji bịa gwuru ji ya ha enwe mgbọrọgwụ ha na-atụrị. Awọ sịrị na ọnụ na onye na-abịa biya bụ ọ ga-abịa ya ka o ji makpuru amakpuru were chere onye ahụ. Monkey sịrị na aha ya bụ Michael na ọ bụ ndị mkpọrọmasị na-akpọ ya Monkey. Oke si ibi ya nwa n'anya ma ọ bụrụ ma na oruhoko ihe o ji eze atapụ. Onye isi ka agwa na ọgọ ya abịala, o si na otego ọfụrụ ya. Ngwere si na o si n'elu daa o nwere onye toro ya o too onwe ya. Ọkụkọ sịrị na ọ maka ikere ya ka o ji si onye chọrọ ijide ya jide ya aka n'ụkwụ.